ị hụrụ ndụ mama dị nọ onwe gị ụyọ n'obu unye ịmaga ọ bụrụ na ị ga-anọ ụyọ ga-ejuru gị n'obu ị na-enwe obi aṅụrị site n'ime ime onwe gị ee amaghị m ya ji eme nọ maka na yoruke ma anyị nọ nsogbu anaghị agụ agụ onye hụrụ ohere so onwe m ezigbote obi aṅụrị maka were ụyọ dọya onwe gị n'obu dọchukwuo ihe nnu niile na-enye gị nsogbu ihe niile na-ataji gị obu were ụyọ dọchukwuo maka na isi ka ichegide ka o siri jee de mana ihe ji agaghị gị ọkacha egwu emereme ma a na-etifitecha ofu mmadụ ji etegbu onwe ya n'egwu etegidere m egwu ikikorodo m agụ ugwu ọwọ m sị ka ya soro m tewe egwu hụkọ na-eru egwu anyị na-abọsị ka anyị tụcheshi egwu ruo egwu biko anyị ruo egwu biko na ọ bụghị anyị bụ egbe bụrụ nwa ọkụkọ na egbe chukwu egbe egwu ihe mere nwa be ma anyị bụ nta bụ mmemme ekele a na-eme akwa niile nke ha na-eke Thanksgiving emere na anyị sị ka anyị were ya bụ ohere wee ruefu m egwu eyi ike bụ anyị nwere ezigbote obi aṅụrị biko eruefu egwu eyi dọta ka anyị tegide ya bụ egwu ọ dịrị gị oyi tie egwu nke gị teme ihe